Igbo bụ Igbo, agago m njem, agara m ugwu, gaa ndịda, gaa aka nri, gaa aka ekpe, agara m mba ofesi, afụgo many tribes, anụgo many languages. Onwebeghị ndị obodo m fụrụ, onwebeghị tribe m fụrụ na-agọnarị obodo ha, no matter how small they are. Fa na-adị proud, ha na-enwe the spirit of nationalism, ha na-enwe tribal bigotry igosi na they are fanatics for their country. Ọsọ ndị Igbo bụ ndị na-apụta gọnarị ebe obodo ha si, gọnarị asụsụ ha na-asụ, ha ghara ịsị nke a mere nke a. Ha na-atụ ndị iro egwu, chefuzie na onye iro ya atụ ya egwu ma ọ fụ otu i siri si ike n'obi. Onye iro ga-atụ ya egwu ọ fụ ụdị mgbọrọgwụ ị tụrụ n'ala, ọ fụ na onye gị nwere onye ike na-akwado obodo gị, to proud of who you are, ọ ga-atụ ụjọ. Ọsọ ndị Igbo na-agọrọ obodo ha. Ya afọ onye ugwu ya gọrọ na ọ bụ onye ugwu, ya afọ onye Yoruba ya gọrọ na ọ bụ onye Yoruba, ị gaghị afọ onye Itsekiri, onye Ijọ, na afọ the smallest ethnic group in Nigeria ya gọrọ ebe fa. They are always proud of who they are or who God made them to be. Ọsọ ndị Igbo, Chineke kere anyị ọfụma, kwado ya ọfụma, nye anyị ọgụ isi, nye anyị everything. O nwere ndị black race nọ n'ụwa a dịka ndị Igbo. Abịa n'ịma akwụkwọ, abịa na akọ na uche, abịa na ego, ịgba mbọ, isi ọrụ ike, o nweghị tribe nọ n'ụwa a dịka ndị Igbo. Ma today anyị na-eji onwe anyị emere caricature nke ndị na-eji eme mmekọ, ndị na-epụta were ọnụ kewaa anyị, were politics kewaa anyị, were ụka kewaa anyị. Anyị na-ekpere isi anyị nwe ndị Igbo, anyị nwee nke a, nwee nke ọzọ, na ndị iro ji amụ amụ, ndị iro ji akpọkoso, n'agbanyeghị na anyị buru ibu, sie ike n'ọnụọgụ. Ọ na-ewute m mgbe onye Igbo afa ya bụ Oke Ikechukwu were Emeka were Okechukwu na-asụ Igbo, na-eri ndị ndị Igbo, na-azụ ahịa Eke, Oye, Afọ, Nkwọ, afa nna ya Igbo, afa obodo ha Igbo, ọ sị na ọ bụghị onye Igbo. Gịnị mere? Because of nkanka ihe mere during Biafran War, ndị iro kekotere ha ji kewa anyị. Because of nkanka ihe ndị iro mere mere anyị during Biafran War, divide and rule. Since ahụzi, over many years alụ alụ war na over many years anụ war, anyị enweghị ike ịpụta sị mba, enough is enough. Ka m kwuo nke eziokwu, oge erugo kịta ka ị ekweta ka ma ndị ndị Igbo, ma ndị ndị enemy anyị, ma ndị ndị iro anyị. Kịta anyị pụtara na ọgụ, ọgụ eri elu ọchị nkesị. Oge erugo ndị Igbo ya pụta na-ekwu okwu, na-enwe okwu, jikọta aka ọnụ, asịkọta m ọgba ọgụ, kwuo na anyị bụ Igbo nwebe emebe nkwara. Oge ọ daa chi ekwuo na mkporigo oge oge eji nwere onwe anyị erugo, mana inwere onwe anyị dị n'aka anyị nwa ịdị n'otu, na-ekwofu, na-egbe ofu. Biko, ịbụ onye Igbo, isi Delta, isi Rivers, ka isi Edo, ka isi Benue, Kogi, isi South East, ebe ọ bụla isi, ịbụ onye Igbo, ọzọ gị mere Chikesi, ịbụ onye Igbo, ị na-aza aha Igbo, eri ndị ndị Igbo, na-azụ aha Igbo, ịbụ onye Igbo, biko na-adị proud of your tribe, na-adị proud of your language. Onye ka ịbụ? Ịbụ onye Igbo, ka afa gị bụ, afa gị bụ Ikechukwu, aha Igbo, na-eri ndị Igbo, na-azụ ahịa ndị Igbo, Igbo ka ịbụ. Chike mere Igbo, ị ka change it. Oge aga na mgbe ya mara ife Bụ ọtụtụ ụmụnne anyị amara ife ma kịta oge ezugo, ha echegharịgo, na-echigharị azụ, maka na ndị ofe egbu mbe. Ozi a na-ezi taa bụ prophetic message 2018. So time shall come mgbe ndị asa ha bụ ndị Igbo ya ekweta na ha bụ ndị Igbo. Orugo ndị Igbo ekweta, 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 ekwere ebere, ekwetebe. Asọ ọ bụrụ na ị ka nọ na ụra, ị ka ara ụra, ekwetebere. Nwanne m, bilie, oge erugo, oge for your slumber. Biko, ọ bụrụ na ị bụrụ a nationalist for Igbo nation, abụ m. Ọ bụrụ na ị bụrụ a fanatic for Igbo nation, abụ m, because ejikọ m ya aha Igbo n'ọgụ. Ị nwere ike ịgba m iyi, ọmanwute m. Kpọọ m iyi, kpọọ m iyi, ọmanwute m. Mana ị were aha Igbo ịkpọ m iyi n'aha Igbo, eme gị ife ọ bụrụ ga-aṅụ ọ ka ị mara. Ọ bụrụ na ị dị proud of being Igbo, my dear, you are nobody. Onweghị ịma, because ị maghị ihe bụ Igbo. Ndị gboo, ị mara ebigo obodo oyibo, meet ndị obodo, meet ndị ọcha, ha jụọ m ebe ka m si, si esi Nigeria. As what part of Nigeria? Sị ha East. Okwe n'aka sị m, You are great. I know who you are." Ọ sị na ma onye anyị bụ na ha anyị achọ, ha nwa chọọ, si na wepụta na ọ chọọ, ha chọọ inye anyị independence, only one phone call, agwa ha chi obodo Naijiria onye independence. Na ha ma onye anyị bụ. Ndị Hibru, ha ma onye anyị bụ, na anya anyị efe nye anyị independence, anyị ga-awa the black race anya. Ya ka ya afụfụ mmadụ, onye Igbo, Chineke kere Igbo nye ibe ihe dị n'ụwa a na-enye mmadụ nwee ndị talented n'ụwa a dịka ndị Igbo, go black and white. Ịpụtazi onye nye something on a platter of gold, Chike mere onye Igbo, ịpụta ị na-atụ ụjọ mmadụ emesị. You cannot be proud of a nation, can't even speak Igbo, can't even wear clothes. Ihe ahụ ndị nwasa ha bụ ndị nkụzi ụka, ọ maghị isi agụ mee ya kwa Igbo, mana ọ pụtara onye nke ndị Yoruba, ya nke ndị Hausa, wee da nchiki ya ekwere na ọ na pulpit na-ekwuweri, mana nke Igbo be nna ya ahụ, ọ maghị ya. A chọrọ ihe ihe mba onye atọ anyị esi Igbo, onye Igbo. You cannot defend your tribe, you can't defend your language, you can't love it, you can't cherish it, because of gịnị? Mụtakwa ịchọ nke oyibo, ịchọ nke ndị mba ọzọ, hapụzie nke gị. Ọkama n'ezi oge erugo anyị ụmụ ndị Igbo ya echigharịa, mara ebe anyị si pụta, mara onye anyị bụ n'ụwa a, mara ebe anyị bụ n'ime Chineke, onye ebe chọrọ ka anyị bụ. Chineke mere anyị Igbo, anyị nwere ndị same ụmụ anyị Igbo. Ọ jụrụ anyị ma anyị Igbo, Igbo ha ya Hausa ọsọ, anyị mere anyị Igbo, ihe mere anyị Igbo, sọ ya mere anyị Igbo. So ị kwesịrị ịdị proud of who you are, who God made you to be. That is the plan. That's our destiny. Igbo is our destiny. Igbo is our identity. Ndị Igbo si kwesịrị tetere ọgbọ ụtụtụ ya taa, ụtụtụ ụfọdụ, yes, nsogbu adịrọ, ọ dịbeghị late. Obodo si adị mma, ọ ka dị n'oge. Biko, ụmụ Igbo, ka anyị mara the time and season anyị nọ ugbu a. Oge a bụ oge nchịkọta ndị Igbo niile all over the world, especially those in Nigeria. Ife a bụ ife a bụ ozi Chineke sị ka nzie unu. Ọ sị na after our unification, our independence will come. Ya okwu Chineke ya gazie.